Anabata m gị n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ihe ịrịba ama iri ị ga-eji mara na ị na-eje ọkụ mmụọ. Ihe ịrịba ama iri ị ga-eji mara na ị na-eje ọkụ mmụọ. Akwụkwọ ọgụgụ anyị ga-esite na ndị Kọrịntị nke izizi isi nke 15 site na amaokwu nke mbụ ruo na amaokwu nke 4. Ma emee m ka unu mara, ụmụnna m, ozi ọma ahụ nke m ziri unu, nke unu natakwara, nke unu na-eguzokwa n'ime ya, nke esitekwara zọpụta unu. Ma ọ bụrụ na unu jidesie ya ike, bụ aha okwu njizi unu ozi ọma ahụ. Ma a sị na ọ bụghị na unu kwere n'efu, n'ihi na enyere m n'aka unu mbụ nnatakwara idebe na Kraịst nwụrụ n'ihi mmehie anyị niile, dịka ihe edeworo n'akwụkwọ nsọ si dị, na elikwara ya, na emewokwara ka o si na ọnwụ bilie n'ụbọchị nke 3, dịka ihe edeworo n'akwụkwọ nsọ si dị. Ebe anyị gụrụ bụ akwụkwọ Chineke degara ndị Kọrịnt site na Apọstọl Pọl. Were na-akọwarụ ha ozi nzọpụta nke enyere ha. Ozi nzọpụta bụ ọnwụ onini na mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst, bụ nke nyere ha nzọpụta ụbọchị ahụ ha kwere na Jizọs Kraịst. Ma ọ bụrụ na ha enweghị nzọpụta, ị mara na ha kwere na nkịtị. Anyị jụọ onwe anyị sị, o mmadụ ga-ekwe na nkịtị? Yes, ọ bụ eziokwu na mmadụ ga-ekwe na nkịtị. Onye ọbụla kwere na nkịtị enweghị nzọpụta nke Chineke. Amaghị m ma gị onwe gị na-ege m ntị n'abalị a ekwere na nkịtị. Ọ bụrụ na ị kwere na nkịtị, mara na ị nweghị ezi omume nke Chineke. N'ihi nke a, ị gaghị eje alaeze eluigwe. Anyị ga-ajụzi onwe anyị bụ, kedu ihe anyị ga-eji mara na anyị ekweghị na nkịtị? Kedụkwazie ihe anyị ga-eji mara na anyị kwere na nkịtị? Onye kwere na nkịtị na-eje ọkụ mmụọ. M wee sị na ọ ga-adị ezigbote mkpa n'abalị a na m ga-egosi gị ụzọ ihe iri bụ ihe ịrịba ama ị ga-eji mara na ị na-eje ọkụ mmụọ, ka ime ihe Chineke chọrọ ka ime wee gbanarị ọkụ mmụọ n'ụbọchị nke taata. Ozi a dị ezigbote mkpa. Achọrọ m igosi gị ụzọ ihe iri ịrịba ama ị ga-eji mara na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. Nke izi mbụ, obi gị na-ama gị ikpe. Dịka e kwuru na Jọn nke izizi isi nke 3 site na amaokwu nke 19 ruo na amaokwu nke 21. Ọ na-eme ka anyị mara na ọ bụrụ na obi gị na-ama gị ikpe, ị mara na nsogbu dịkwa. N'ihi na ọ na-egosi na ị nweghị nzọpụta nke Chineke. Obi a na-anọ gị mmiri ebe Chineke nọ. Ihe gbasara nzọpụta, ọ bụghị ihe ị ga-asị na obi siri gị ike na inwetawo. Na obi siri gị ike na inwetago mgbaghara nke Chineke. Ọ bụrụ na ọ dịghị gị otu a n'obi gị,
ị mara na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. N'ihi na onye ọbụla nwere nzọpụta nke Chineke nwere udo n'obi ya na ọ nọsịa n'ụwa ọ ga-anọnyere Chineke. Mana ọ bụrụ na ị nweghị udo, ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. Mana ọ bụrụ na ị nwere udo n'obi gị, ị mara na izi mbugodu okwu a na-arụtụ aka na ịbụghị onye ọkụ mmụọ na ị nwere nzọpụta nke Chineke. Ma ọ bụrụ na ị nwere udo n'obi gị, dịka akwụkwọ nsọ si wee kwuo na ndị Rom isi nke 5 amaokwu nke 1, nke izi, ọ bụrụ na obi gị na-ama gị ikpe na enweghị udo. Nke 2, mmụọ Chineke anaghị agba àmà n'ime gị. Mmụọ Chineke a na-agba àmà n'ime gị? Ọ bụrụ na ọ naghị agba àmà n'ime gị na ịbụ nwa Chineke, ị mara na ọkwa nwa ekwensu ka ị bụ. N'ihi nke a, ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. Akwụkwọ nsọ mee ka a mara otu a, ma ọ bụ na ị ga-agụ Jọn nke izizi isi nke 3 amaokwu nke 24 ya na isi nke 5 amaokwu nke 10 ya na isi nke 4 amaokwu nke 13. Ịgụkwuzie ndị Rom isi nke 8 amaokwu nke 16. Ọ na-eme ka anyị mara na onye ọbụla bụ nwa Chineke na o nwere mmụọ Chineke nọ n'ime ya na-agba àmà na o nwego nzọpụta, na ọ bụ onye eluigwe. Ma ọ bụrụ na ị nweghị ihe na-agba àmà n'obi gị na ị nwere nzọpụta, ị mara na ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. Nke 3, ị naghị aghọta okwu Chineke ma ị gụọ ya. Anụgo m ọtụtụ ndị sịrị m, pastọ, anaghị m aghọta okwu Chineke ma m gụọ ya. Ọ bụrụ na ị dị otu a, ị mara na ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. N'ihi na Chineke mee ka anyị mara n'okwu ya. Ịgụọ Jọn isi nke 10 amaokwu nke 27, ebe ahụ mee ka anyị mara na Kraịst na-eme ka anyị mara na ọ sị na igwe atụrụ ya na-anụ onu ya. Ọ na-akọwa na ndị bụ ndị nke ya na-anụ onu ya. Na ị bụrụ nwa Chineke na ị ga-anụ onu nke Chineke. Mana ọ bụrụ na ị bụghị nwa Chineke, ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. Gịnị mere iji mara? Ma ọ bụrụ ị na-abụ ịgụ akwụkwọ nsọ ị naghị aghọta, ma ọ bụ ịnụ ị naghị aghọta, ọ na-alụtụ aka na ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. N'ihi na onye ọbụla bụ nwa Chineke na-anụ okwu Chineke, na-aghọta okwu Chineke. Ịgakwazie na ndị Kọrịntị nke izizi isi nke 2, ịgụọ amaokwu nke 14 site na ya gụtuo ya na ruo na amaokwu nke 16. Nke 4, obi anaghị agbarụ gị ma ịdaa okwu nke Chineke. Obi anaghị agbarụ gị ma imejọ Chineke. Gụọ Jọn isi nke 16 amaokwu nke 8. Ụmụ Chineke bụ ụmụ eluigwe nwere mmụọ nsọ n'ime ha, mmụọ nsọ nke a na-akpọ mmụọ ịdọ aka na ntị. Ga-abụ onye mejọrọ Chineke, ọ ga-adị aka na ntị. Ịdọ aka na ntị a na-egosi na obi ga-agbara oriri onye ahụ. Ka mmụọ nsọ nọ n'ime ndị kwere ekwe ha wee mejọọ Chineke, mmụọ ahụ obi ama ndị ya mma. Ọ ga-emekwazi ndị ọ nọ n'ime ha obi ama ndị ha mma, n'ihi na o mee ka anyị mara na ọ kpọrọ njọ asị na njọ na-ewute ya. Ka onye nabatara ya nwere ya n'ime ya mmejọ Chineke, onye ahụ ga-enwe mwute, n'ihi na mmụọ nọ n'ime ya enweghị aṅụrị maka ya. Akwụkwọ nsọ mee ka anyị mara nke a na ndị Efasọs isi nke 4 amaokwu nke 30. Mana ọ bụrụ na obi anaghị anọghị mmiri, obi anaghị ewute gị, ị na-enwe aṅụrị ma imejọọ Chineke, ị mara na enweghị mmụọ nsọ n'ime gị. Onye ọbụla na-enweghị mmụọ nsọ n'ime ya ga-enweta onwe ya n'ọkụ mmụọ.
iji maa atụ, eze David bụ nwa nke Chineke nwere mmụọ nsọ n'ime ya na-enwe obi ilu, na-enwe mwute mgbe ọbụla o mejọrọ Chineke. Ọ naghị enwe anwụrị gbasara ya. Kpata anụ n'abụ ọma isi nke 51 amaokwu nke 12 o mee ka anyị mara n'ebe dị otu a na ka o mejọrọ Chineke, ọ na-ayọ n'ebe Chineke nyeghachi ya aṅụrị nke nzọpụta ya bụ Chineke, n'ihi na ọ fugo, ọ marago na o nweghị aṅụrị mgbe ahụ o mejọrọ Chineke. Gịnị ka o jidere otu a? Ọ bụ n'ihi na o nwere mmụọ nke Chineke n'ime ya. Ọ bụ n'ihi na o nwere nzọpụta nke Chineke. Ọ bụ na ị nwee nzọpụta nke Chineke, nwego mmụọ nsọ n'ime gị, imejọ Chineke, obi ga-agbarụ gị. Mana ọ bụrụ obi agbarụghị gị, ị na-enwe aṅụrị na njọ, ọ na-egosi na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. Nke 5, ọ bụrụ na ị na-eme njọ agbanarụ njọ ị na-eme, o nweghị ahụhụ ị na-ata gbasara ya, ọ na-egosi na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. Ọ bụrụ na ị na-emejọ Chineke ma na-agbanarụ afụfụ kwesịrị ka onye mejọrọ Chineke taa bụ nwa Chineke, ị mara na ọkụ mmụọ ka ị na-eje. Ndị Hibru mere ka anyị mara nke a na ndị Hibru isi nke 12 amaokwu nke 6 ruo na amaokwu nke 8, o mere ka anyị mara na Chineke nwere nkụzi ọ na-akụziri ndị nke ya mejọrọ ya. Anyị nkụzi a ọ na-eji afụfụ akụziri ha ya. Ọ bụrụ na ị bụ nwa nke Chineke, ị ga-enwe ihe a na-akpọ ahụhụ izi ihe ma imejọ Chineke, n'ihi na Chineke hụrụ ndị nke ya n'anya. Ọ ga-enye gị ahụhụ izi ihe ma imejọ ya. Mana o kwukwazịrị sị na onye na-enwetaghị ahụhụ izi ihe ma o mejọ, onye ahụ abụghị nwa nke ya, ọ bụghị nna onye ahụ. Dịka o si wee bụrụ na nna fụrụ nwa ya n'anya ga-adọ nwa ya aka na ntị, ga-ata nwa ya ahụhụ ziri ezi ma o mejọọ ya, iji gosi na ọ hụrụ nwa ahụ n'anya maka ọdịmma nwa ahụ. Ọ bụrụ na ị bụrụ nwa nke Chineke, mejọọ Chineke, ị kwesịrị ịnata ahụhụ nke izi ihe. Ma ọ bụrụ na ị nataghị ahụhụ nke izi ihe, ọ na-egosi na ị bụghị nwa Chineke. N'ihi nke a, ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. Nke 6, ị na-eme otu ụdị njọ ugboro kwuru ugboro. Mbịakwa ọzọ, ị na-eme otu ụdị njọ ugboro kwuru ugboro. Isi nwụhọ na njọ a ị na-eme pụta, ịnọ n'ime ya kwa ụbọchị. Akwụkwọ nsọ mere ka mara na Jọn nke izizi isi nke 3 amaokwu nke 9 na Chineke mere ka anyị mara na ndị ya nwere nzọpụta, na ha enwewo nzọpụta na njọ enweghịzi ha ọzọ, n'ihi na ha bụgo ndị nwere nzọpụta nke Chineke. Ọ dịkwazi otu na ndị Rom isi nke 6 amaokwu nke 8 ruo na amaokwu nke 10. Ọ dịkwazi otu a na amaokwu nke 14, dịkwazi otu a na amaokwu nke 17 ruo na amaokwu nke 20. Nke 7, ị dịghị achọ ịnọ ụmụ Chineke nso, ma ọ bụ ị naghị achọ ịga ebe ọgbakọ ụmụ Chineke nọ. Jọn nke mbụ isi nke 3 amaokwu nke 14 kwuru sị na anyị matara na anyị esitewo n'ọnwụ banye na ndụ, n'ihi na anyị hụrụ ụmụ Chineke n'anya. Ka ngụkwu ya ọzọ, na anyị matara na anyị esitewo n'ọnwụ baa na ndụ, n'ihi na anyị hụrụ ụmụ Chineke n'anya. Onye na-ahụghị ụmụ Chineke n'anya ka nọ n'ọnwụ. Ọ bụrụ na ị hụghị ụmụ Chineke n'anya, ị ka nọ na gịnị? Ọnwụ. Ọhịa akwụkwọ nsọ na-ekwu. Onye ahụ na-enwebeghị nzọpụta ahụghị
agaghịkwa na-ahụ ụmụ Chineke n'anya, n'ihi na mmụọ onwe dịgoro iche na mmụọ nọ ụmụ Chineke n'ime. Ọ bụ onye ọ na-abụ ọnụ maka ụka ọgba ya ngana. Ọ kaara ya mma na ọ nọbe ya gbanye telivishọn, TV, ihe onyonyo, na-enene na-ekpori ndụ. Ọsọkwa ọsị oke ka nnene ndị ụka, ma nyanwe ịga n'ụlọ ụka, ịga ebe ọgbakọ ụmụ Chineke nọ, ọ na-afịa arụ ime otu a. Nke a na-egosi na onye dị otu a bụ ọkụ mmụọ ka ọ na-eje, n'ihi na o nweghị mmụọ Chineke n'ime ya ga-eme ka o nwee aṅụrị ma ọnụ ka eje n'ọgbakọ ụmụ Chineke. Eze David, akwụkwọ nsọ mere ka anyị mara na abụ ọma isi nke 122, ịgụọ na amaokwu nke mbụ lukwazie na amaokwu nke abụọ. Akwụkwọ nsọ mere ka anyị mara ebe dị otu a na Eze David si na ọ na-enye ya aṅụrị mgbe ahụ ọ nụrụ si ka anyị jee na ụlọ nke Chineke. O nwere gịnị aṅụrị maka ya? N'ihi na ọ bụ onye nwere nzọpụta nke Chineke, ọ bụghị onye ọkụ mmụọ ka ọ bụ. Ma ọ bụrụ na ọ na-abụ ịnụ gbasara ịga na ọgbakọ ụmụ Chineke, ọfịa gị arụ, ọ naghị akpali mmụọ gị, ị mara na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. Nke 8, ọ bụrụ na ị nweghị mgbanwe na njọ ndụ ị na-ebi, ị ka dị ka ị dị. Ọ bụgoro mgbe ahụ esi na ị nabatago Kraịst, ị nwebeghị mgbanwe na ndụ gị, o gosiri na ọkwa ọkụ mmụọ ka ị na-eje. Kemgbe ị sịrị na ikwetewo na Jizọs Kraịst, kemgbe ị sịrị na ịbụ nwa nke Chineke, ma ọ bụ na ị chere na ịbụ nwa nke Chineke, ị nwego mgbanwe na njọ ahụ ị na-eme. Ị ka na-ebi ndụ ka ị si ebi ndụ. Ọ bụ na ọ dịrị gị otu a, marakwa na ọkụ mmụọ ka ị na-eje, n'ihi na onye ọbụla kwere na Kraịst nwee mmụọ nke Chineke nweziri agụụ ọfụ nọ n'ime ya, bụ agụụ ime ihe ziri ezi, agụụ iso ụzọụkwụ Jizọs Kraịst. Ma ọ bụ na ị nweghị ya, ọ na-egosi na ị nwebeghị mmụọ Chineke n'ime gị. N'ihi nke a, ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. Ịgụkwazie ndị Kọrint nke 2 isi nke 5 amaokwu nke 17, o kwuru sị na onye ọbụla nọ n'ime Kraịst na ihe ochie agasiwo, na ihe niile abụgo gị n'ihe ọhụụ. O nwere ihe dị iche dị egwu mere mgbe onye ahụ nabata Jizọs Kraịst. Ịgụkwazie ndị Rom isi nke 8 site na amaokwu nke 1 ruo na amaokwu nke 4, ịgụkwazie site na amaokwu nke 9 ruo na amaokwu nke 10, ịgụkwazie site na amaokwu nke 14 ruo na amaokwu nke 15. O mee ka anyị mara na onye ọbụla bụ nwa nke Chineke na enyego onye ahụ ike ibi ezi ndụ. Onye ahụ enweghịzi njọ kere ya agbụ na ya. Enyego onye ahụ nzọpụta nke njọ, nke na-egosi na o kwesịrị ị na-ebi ndụ ọhụrụ. Mana ọ bụ na ọ dịghịrị gị otu a, ị mara na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje, n'ihi na ị nwebeghị nzọpụta nke Chineke. Nke 9, ejighị irubere Chineke isi mara gị. Ihe eji mara gị bụ gịnị? Njọ. Anụ maka gị, ihe ndị mmadụ na-eche bụ maka njọ. Nwekwa ike nwekwa ndị na-erite uru n'aka gị, ha na-erubere gị isi, na-ekwu mma n'ilu gị, mana eziokwu ịma na-ejighị ihe ọma mara gị. Ọ bụ na ọ dịrị gị otu a, ị makwa na akwa ọkụ mmụọ ka ị na-eje. N'ihi na ị gụọ Jọn nke izizi isi nke 2 amaokwu nke 29, gụkwazie Jọn nke izizi isi nke 2 amaokwu nke 5, ghọta na onye ọbụla
bụ nwa nke Chineke nwere agwa o nwere gosiri na onwe ihe dị iche ya na onye na-abụghị nwa nke Chineke. Ejighị ihe ọjọọ mara onye bụ nwa nke Chineke, mana ọ bụ na eji ihe ọjọọ mara gị, ị mara na ọ bụkwa ọkụ mmụọ ka ị na-eje. Nke 10, ị naghị akụ ezi mkpụrụ. Mkpụrụ ị na-amịta bụ ajọ mkpụrụ. Akwụkwọ nsọ mee ka anyị mara n'ebe doro anya na Matiu isi nke 7 amaokwu nke 17 ya na amaokwu nke 20. O mee ka anyị mara na unu ga-esite na mkpụrụ ha mazụ ha. Ekwuru otu a na Matiu isi nke 7 site na amaokwu nke 17 ruo na amaokwu nke 20. Ọ sị na unu ga-esite na mkpụrụ ha mazụ ha. Ọ bụrụ na ị nweghị Jizọs Kraịst n'ime gị, ajọ mkpụrụ ka a ga-enweta na ndụ gị. O nweghị ihe ga-egosipụta na ịbụ nwa nke Chineke, n'ihi na ị nweghị mmụọ nsọ n'ime gị, ị bụghị nwa nke Chineke. Ajọ mkpụrụ ka a ga na-ahụ na ndụ gị. Ọ bụrụ na okirikiri gị anya, ihe a na-afụ na ndụ gị bụ ajọ mkpụrụ, ihe na-anaghị enye Chineke otito juru gị okirikiri, ị nọ n'ime ya, mara na ị bụ nwa nke ekwensu, ọkụ mmụọ ka ị na-eje. N'ihi na ọ bụrụ na ị bụ nwa nke Chineke, ị ma nwe obi umeala, obi ama zu gị, ị ma nọgide n'ihe ọjọọ, nọrọ na ya, na-aga n'iru na ya, ma ọ bụrụ na ị bụ nwa nke Chineke. Ị ma nnọkwata, mana ka ị nọkwatara, mkpụrụ a na-apụta n'okirikiri gị n'ihe ị na-eme, ọ bụrụ ajọ mkpụrụ, ọ na-egosi na ọkwa ọkụ mmụọ ka ị na-eje, n'ihi na ị bụghị nwa nke Chineke. Ịnụwo ihe ịrịba ama 10 ị ga-eji mara na ị na-eje ọkụ mmụọ. Ihe kpatara m ji wee nye gị ihe 10 a abụghị ka ị nwee mwute n'obi gị, ma ọ bụ ka ị mara nekwa ebe ị kwesịrị nweta onwe gị. Mara na Chineke achọghị ka ị nweta onwe gị n'ọkụ mmụọ bụ ebe ị kwesịrị nweta onwe gị. Ọ bụ ya ka o ji nye gị ụzọ ihe ndị a, ka ị mara ma mee gịnị, ma gee ntị n'ihe m chọrọ ịgwa gị n'oge a, ka ị jiri ihe a gbanarị ọkụ mmụọ ị kwesịrị nweta onwe gị na ya, nweta onwe gị na alaeze n'igwe, nwee nzọpụta taa, fụkwazịa ezi mkpụrụ ga-esi na ndụ gị pụta, fụkwazịa ngọzi nke Chineke ga-esi na ya pụta, ka ị mara na ịbụgo nwa nke Chineke. Mara na mgbe ọbụla ị ga-arapụ ụwa a, nweta onwe gị na alaeze n'igwe. Gịnị ka ị ga-eji nwee nzọpụta taa? Achọrọ m ka ị mara na ọ bụghị ọrụ gị, ọ bụghị ụka ijere, ọ bụghị okwu gị na-atọ ndị mmadụ ụtọ na ntị, ọ bụghị onyinye gị, o nweghị ọrụ iwu ị ga-arụ ga-eme ka isi na ya nwee nzọpụta, na-abụghị sọnsọ na iji obi gị niile nabata Jizọs Kraịst, onye Chineke nyere maka nzọpụta gị. Chineke ahụgo na ị pụghị inye onwe gị nzọpụta, o zitezie onye nzọpụta bụ Jizọs Kraịst, si gị mee gịnị? Were obi gị niile nabata ya, ka ị gbanarị ọkụ mmụọ, nwee ndụ ebighị ebi, bụrụ nwa nke Chineke n'ụbọchị nke tata. Ọ bụrụ mmasị gị na ị ga-abụ nwa nke Chineke, mechie anya gị na ekpere a m chọrọ ikpere gị, m chọrọ idu gị na ya. Nkwuo esoro nkwuo, gị na-ekwukwazị kweta n'obi gị, ka Chineke fụọ obi gị rụọ ọrụ nzọpụta na ndụ gị. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ, ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na isitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke 3, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata
wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ, zọpụta m onye nwe m n'ọkụ mmụọ, ka m na-ere gị ebighị ebi. Daalụ onye nwe m na nzọpụta nyere m n'ụbọchị nke taata. Amen. Ọ bụrụ na iji obi gị kwete na Kraịst ma kpọọ ya n'ekpere a, Chineke sịrị na inwego nzọpụta nke ya. Ị bụghịzi onye ọkụ mmụọ, ịbụzi onye alaeze n'igwe. Ọhịa aṅụrị ka ọ bụ. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Anyị na-aka ụka ụbọchị ụka ọbụla. O jiri ọkara gafee elekere 9, mgbedekwazi anyị na-ebido n'elekere 5. Ụbọchị Wednesday ọ na-abụkwazi elekere 5 anyị na-enwe Bible Study and Prayer Meeting. Anyị nọ na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obinagụ, Ọka, Anambra State. Anyị jikwasịkwara aka ọnụ anyị na ndị Faithful Baptist College and Seminary ịzụ ndị mmadụ na nke a na-akpọ Bible College and Seminary n'efu. Anyị zụsịa onye chọrọ ka a zụọ ya, onye chọrọ ito n'ime nke Chineke. A ga-esikwasị na Texas, USA, zitere onye ahụ asambodo ya, n'ihi na skuulu anyị na ya, ụlọ akwụkwọ anyị na ya jikọrọ aka ọnụ, bụ ebe ahụ ka ọ nọ na Texas, USA. Onye ahụ gosi ya aba nke a ga-esikwa zitere onye ahụ asambodo ya nke a kpọrọ Degree in Theology. O nweghị okwu onye ga-akwụ, enyere ya n'efu. Ma onwe m natara n'efu ka m na-enyekwazi. Daalụ hinne ka isi nabata ozi nke nzọpụta n'ụbọchị nke taata. Ka ọ dịkwazịa na izu ụka ọzọ n'oge awa. Daalụ.